mistake made in marriage can never be corrected except in your next life. Mgbe iji wee jụsi ese wee bụrụ na anabatala ya n'afa, then you are good to go. Kedu ibe izizi ị ga-eme? Ibe izizi ị ga-eme, omenala Igbo dị ụzọ na-atọ a na-emelụ nwaanyị. Mgbe ọbụla ị chọrọ ịnụ nwaanyị, make sure you listen to your parents. Maka na ụfọdụ oge marriage gị na-enwe problem tata, ma ọ bụ na ị nụchara nwaanyị enweghị problem, your father told you. Many of you, your father told you. Asị gị ịnụ n'ọnya, esi na ị ga-anụ ya. Listen to them at times. Ask them their reasons. Never will reason. Ask them their reasons. Never will reason. Even in a new police, na ba anyị je obodo gbara m na-ada eje anụ nwaanyị. Ba mechara ọkụba n'isi. Maka na elder dokata gị ejo. Obodo elder ga-asị gị mgbasa gị anụ nwaanyị na ịma mfụfa na ba ma mbịa. Obodo ga-asị gị mgba ka ijebe. Na-adị asị nwaanyị nwata pụta n'ọkụ, na oti aka n'ọkụ, akụ adị ya, o wepụta aka. Check ya bụ ị na-eje ịnụ nwaanyị. Nya bụ one. After that checking, ọ wee bụrụ na agbụrụ ba dị mma, na agbụrụ nwa bụ the best agbọ a na-anụ nwaanyị. Ọ bụ agbọ dị mma ka a na-awụnyele ego n'ọkụ mbọsị gburugburu. Anụ amụtara anụ nwaanyị ọbụna nwa agbọghọbịa. Ivu ya nne onye ma nna onye bụ agbala ọsọ kile ego abatala kudo nwa bụ ịbata ozugbo ozugbo amụrụ ya sị na nwaanyị. Ivu ya ndị mmadụ abịa sụtọsị akali ya maka na achọrọ izeta agbọ. Onye bụ mgbe a na-agbagasị gị olden days, chere mgbe ahụ ndị nne anyị ba na-eji aka anyị arọtala anyị nwaanyị. That nwaanyị a na-arọta mgbe ahụ bụ the best wife ever. Maka gịnị na ezetela ezigbo agbọ, mana tata anyị ajụ ya. Look at na ebe ọ debere anyị anya n'isi. So anytime you want to get married, listen to your elders. I am and many of them got jealous of you, but you will not ask questions from one person. You will not ask questions from ask from one, ask two, ask three. Bani na mangu seselegase. Onye nke agba gị nwa m pụtaba ndị be anya na-eje ebe a. Ọ gwa ndị ga-ama nwa na ndị bụ na-eje ebe a, afọ ga-achọ ka akwakanye gị. Onye gị ịma na-eji wee jụsa ofu onye. Eju onye ajụ onye ọ bụrụ mmadụ na-atọ ma mmadụ na-anọ ejua ka ị mara ebe ga-agba gị. Mgbe ba gwara gị sị gị pụtaba ije ne onye agba gị eje na ndị be anya na-eje ebe ahụ, ndị obodo anya na-eje ebe ahụ. Just like obodo ndị be anyị na-adịghị gbara m na-adịghị eje, anyị agba gị sị gị na anyị na-aba n'ụlọ ọgụ mgbe nwe na-akpụbere alụ na akọbere mme na anụlọ ọgụ so many years ago, mana emebere omenala dị na ya na ịnụtụ ya ị ga-ewebe problem. Ị gajizie ntị sịba na old things are passed away, na nwere ibe nke afọ bụ na Jesus Christ ga-restore love, na ịlọvụla ọnya n'ebe love bụ ka gị ijewenu. Mgbe ijesel iwere anya gị na-abụ wee fụrụ ibe imere onwe gị. Mgbe iji wee jụsị ese abụ nwanne m jebe n'afa, gaa were afa famili onye abụ jee n'afa ka e jụọ na ọ bụrụ na nke nwa bụ Okechukwu na onye nwe a na-akpọ nke iru ụka, maọbụ onye a na-akpọ Chioma, maọbụ onye a na-akpọ Ada, maọbụ onye a na-akpọ Precious na ụnụ na-abụ n'ụba di na nwunye na ọ ga-adabakwa. Ọ bụrụ ngwa ụwa gị ọ dịrị mbọsị gburugburu, onye ọ dịrị bụ nna gị ga-ejele gị n'afa. Mana ọ bụrụ na nna gị anọrọzi iwere aka gị jee n'afa, afọ ị ga-eje abụrụba ofu onye, maka na afọ ofu onye ama nzulu gị. Maka na ibe ị na-aba ibe anụnwa bụ lifetime something ga-abụ na ụnụ nụrụ anụ di na nwunye. A mistake made in marriage can never be corrected except in your next life. It can never be corrected unless me bazolo wazo. I will correct you. Mgbe iji wee gbaba na nke ofu onye, gbana nke onye nke abụọ, gbana nke onye nke ịtọ, ị ga-ebe ntị. Ebe ni majority gbara gị, nke ni majority gwa gị ka ị ya aga ewe.
Open the majority baggy. Spiritual acceptance of your family. Spiritual acceptance of the family you are going to is needed. You need to consult the spirit in your family to know if they can accept you to marry from that family. Sometimes you need to ask from your spiritual spouse. Mgbe iji wee jụsị ese wee bụrụ na anabatala ya n'afa, then you are good to go. Kedu ibe izizi ị ga-eme? Ibe izizi ị ga-eme, omenala Igbo dị ụzọ na-atọ a na-emele nwaanyị mbọsị bulugbo. Mgbe izizi ị ga-eme bụ ihe eje amalụ ụlọ ngị na some elders ga-ayị. Ọ bụrụ nwanne mpa gị na mpa gị na ngịnwa unu ebulu mmanya ka unu jee amalụ be the girl. Ọ bụ mbọsị ahụ ka ị ga-ekwu your intention. Ụfọdụ na-agba ịkụ aka n'ụzọ, mbọsị ahụ ka a ga-akụ aka n'ụzọ ka ị mara ma ozugola ezu. Maka ụfọdụ tata nwa ga-eweta ego si ka ewere ego mee ihe niile. Follow the procedure. Na ndị tili otu ahụ maala ife. Follow the procedure. Iwetara ego si ka ime ibe niile. Onye kunu ji eme mistake. In the olden days, ihe eje amala ụlọ nke na nwanne gị, nwanne mpa gị na ọ bụ mpa gị, unu wee ike ịdị ụtọ maọbụ ịnọ wee travel to the village wee bataluo bulu mmanya nkwụ elu maọbụ mgbọ wee bataluo wee debe wee kwụọ aka n'ụzọ nwoke wee pụta iwee gwu ya mgbe abụ gaba ji eji inu kpọọ ma mme ka ị malụ ihe agwafasịba na ịla ikele ọnya na ịchọrọ ngị na ya bili ba wee jiri wee wele inu wee bataluo wee kpọọ Maazị Okeke ọgwa anaghịtọ mgbe abụ gaba ji atụ inu na ibe ji atụ inu abụ gaba confuse oge ka ị dị ama na onye gaba ji ebido taa dịzie ka ọ bụzi tradishọn anyị bụ inu ahụ babataluo si ya na o nwere ụdala anyị fụrụ n'azụ ụlọ gị na ụdala ahụ ka anyị bịara ka anyị ghọlụ. Maazị Okeke amalụghị ebe a na-ekwu o wee sị ya ụdala ọsịa na ụdala dị na bịa erigwele nne na na-ewezulu ụdala na-atọ kedu nke ọ bụ. O wee sị ya na-ada akụ mgbe ahụ ka nna gị ga-eru etezi ise sị gị kezaba nwata ya isi ya na-ada akụ, ọ sị gị na-ada akụ. Ọbọdụ asị ya na ọ nwere anụ ba na-achụ ọsọ na ba bidoro n'iru ile a wee chụwa anụ chụgide anụ wee gbabata n'ime unu ya nọ n'ime unu ya ka anụ ha gbabata aba chọrọ ịma na ba chọrọ idule anụ ahụ na achọ ka ọ gbapụta anụ a ka ba dulie ka ba confuse oge maka ba chọbere ịgba gị n'ụnụ na anụ dị olubero mgbe a ga-ekwu na ị na-anụ ọnya mba olubero nna gị ka ị ga-agụ ya ana nna gị ama mmepe ọnụ wee gba ịlụ onye bụ ọbịalibia na ọ chọrọ ịnụ nwa ya olubero otu ị na-emekpu omenala dị na ya. Mbọsị a ga-eji wee mee anaụnsụ na ụnụ na-anụzi bụ mbọsị na-agbalị nkwụ ka e ga-edunye onye a ga-ebunye nwaanyị wesịa na onwe ndị bịara sị gaba nụwa gị na ike onunwa bulu jee chọọ okolobịa dị gị mma ebe a ị chọrọ ka ọ nụwa gị o wee bulu ịnya bụ iko wee jee bunye onye ahụ. We are coming to that.